Kwa ụbọchị, onye letara anya n'ụwa si na mgbe onye ji tụọ ụra bụ ụtụtụ ya nwere nnukwu ihe ọhụrụ. Ilecha ụwa anya, ịchọpụta n'ụwa bụ onye na chi ya. Taa nwere ike bụrụ nke gị, echi abụrụ nke m. Igbuo onwe gị taa, kedu ka ị ga-esi anọ ndụ ahụ echi? Ọ bụ ya mere eji esi ihe chi fotere ewere. Otu ihe na-ebu mmadụ ụzọ anwụ n'ụwa bụ olileanya. Ụbọchị ọbụla mmadụ dara wụsa ọwa, mara na nke ya gwụla, ụwa emeriele ya. Anyị n'ụwa dị ka ndị nọ n'ọgbọ ọgụ. Isuo ụwa otu ọkpọ, usu gwara gị ịbagide ya n'otu ụkwụ, ọ taa gị anụ n'isi. Ịkwatuo ya n'ala, ọ malie n'ike. Ị ga-eji n'ụwa kụturu gị n'ala si na ike mgbe agwụla gị? Ka m gwachaa gị eziokwu, ntakịrị mbọ ọbụla ị gbara n'ụwa nwere mkpụrụ ọ na-amịta. O nwere ike ị gaghị ahụ ya anya ugbu a. Ụbọchị ọbụla e tere ụra, achịliere eke kere ụwa aka, mapụkwa n'ihu ọgụ na-adọlị. Ụbọchị kụrụ ọnụ, achịrị ndụ tinye onye nwe ya si ya jigide ka anyị kurutu ume ndụ. O nwere ndị ọ ga-ewe otu afọ, nwee ndị ọ ga-ewe 2, 5, 7, 10 maọbụ karịa iru ebe ha na-eje. Ị ga-echekwa ruo mgbe ahụ na-ebi ndụ kwa ụbọchị? Ka m nọdụ n'ele ụwa ka onye nwụrụ anwụ mma. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugwe. Nọdụnụ mma o.